anyị si Chineke kere ụwa ya bịa tara ọjị, elu bịa tara, ala bịa tara. Nna m Ignatius Obiefule ọgbọ ndị Jezi oge ikonyere ụmụ ụwa ha bịa tara ọjị. Asị m ihe niile si na agbụrụ anyị niile nọ nga awụ ndị lawara azụ ha bịa tara ọjị. Ugwu anyị bịa tara ọjị, agwụ anyị bịa tara ọjị, anyanwụ, ọnwa, mmiri ha niile bịa tara ọjị. Ihe anyị na-ejere ozi na ihe na-ejere anyị ozi ha bịa tara ọjị. Ọ nweta ka anyị hụrụ n'aka nna ahụ, nna ahụ hụrụ n'aka nna ahụ, ihi ya gide eri anyị. Ụbọchị nji ụkwụ apụ ya ma apụ eje elu anyị. Ndị anyị na-eke, ndị anyị na-orie, ndị anyị na-afọ, ndị anyị na nkwọ. Onye sọta anyị na-eme arụ mma isi ke ndị mmụọ na-eme ya akakwa ya mmụọ. Solomon ire na amamihe ma ireziri ahịa. Anyị sị ngide ya ihe ireziri Solomon bịa reziere anyị. Mana ọ bụrụ ka anyị ga-eji mebe ikwu na ibe ekwekwala ka oro anyị aka. Ya bụrụ ka anyị ga-eji nyere ikwu na ibe aka sị Chineke biko mee ka oro anyị aka. Ihe nsogbu mmiri atala azụ anwụ na o nwoke onwe anyị ga-ahụ ihe niile nọ nga cheta ihe bụ ndị nọ nga ha sị ihe bụ ndị nọ nga ha gbukwee ha. Ma ndị ka ga-ahụ anyị cheta ihe mamere ndị nọ nga ha sị ihe mamere ndị nọ nga ha mekwere ha. Aka anyị ga-anọ n'elu n'ihi na anyị ga-awa aka na-enye enye, anyị agaghị awa aka na-anara. Mgbe ọbụla mmadụ ibe anyị gịrị ka ọkụkọ ọma ga-akụta, anyị anyị ga-akụta. Anyị gbuo n'aka anyị ga-ebute ihe ọma. Anyị gbuo n'aka ịkpa anyị ga-ebute ihe ọma. Ayọ m si Chineke biko ụkwụ unu jiri gara nga na mgbede abalị a ka unu ga-eji agara n'ụlọ gị aka mma. Onye ọbụla ga-echere na ọchịchị ọjọọ si n'ihe ọbịbịa na ndara nga ga-eri ọnụ, ọ ga-eri onye ahụ. Onye ọjọọ anya lee ya, ọ ga-egbu isi. Ya wuru ọnụ kwuo ya, ọ ga-ada ogbu. Ya wetakwa n'ụkwụ n'aka ọja gị ije nọ na ọ ga-akụ ngwọrọ. Ihe ọma ihe ga na-abịara ihe ọjọọ ya gbaa akwara. Mana asị Chineke biko nwa Ignatius Obiefule ogbe nna ihe mma onye m na-arụgbu amadị m onye na-arụgbu m. Masị ka mgbe m kwarapụta ụwa ntibekwala aka n'isi nwaanyị ime. Ma ọ sị ka m etire mmadụ ihe n'ọjị ka ọ nwụfuo, ma ihe ọma gabịara mmadụ si m egwu oche asị m ụbọchị taa ma agafele ya. Mana ọnwụ na-emebedị m asị m Chineke biko gozie m kara ka isiri gozi m. Ka m na-asị m gozie m kara ka isiri gozi m, taa ka m na-asị m gozi ụmụnne m niile nọ nga nna. Biko anyị nụkwa ayọ n'isi ụmụnne anyị ndị aka ji n'ihi ihe na-awụdị ihe ha mere. Bịa wurukwa ọnụ ga-ekwuru ha ka ha pụta. Ndị ka aka jikwe n'ihi ihe ha metere ma gịwu Chineke, mana ọ wụrụ na ha pụta ha ga-agbanwe. Wurukwa ọnụ ga-ekwuru ha ka ha pụta. Ndị ka ha aka jikwe n'ihi ihe ọjọọ ha mere, ịma na ọ wụrụ na ha pụta ha ga-emeke ka gị. Asị m Chineke nga ahụ ha nọrọ ha ma ha nọkwa nga ahụ ha nọ. Ihe ọma mewere anyị, ihe ọjọọ gbaa akwara. Asị m ọjị na anyị ga-atata ihe niile chi na-agbụrụ anyị na nke ọma. Ọrụ ndị ka na-arịa ahụ anyị tọọ ọjị na ebe ọbụla ha nọ, ihe na-arịa ha ga-ajụsị na chi na-agba amịrị. Ya kwa ndị ka chọrọ m nwoke ọmụ nwaanyị, anyị tọọ ọjị na ha ga-amụrụ, ha ga-ekuru. Ọ nakwa ya ebe dị aka anyị si ihe ọma mewere anyị, ihe ọjọọ ya gbaa akwara. Mana anyị ghọta chi ga-eji chi ga-abụ. Anyị si enwe ihe ọma niile nọ n'ụwa n'uwu nke anyị yọrọ nka mgbe afọ eme omenala ọjị mezuoro anyị. Enwe ndị ọjọọ anyị yọrọ emekwarala anyị. Enwe ndị ahụ anyị na-echetakwaghị ihe nwe ugbu a ka ọ ga-awụrụ na ọnwụ na anyị chetara ikere imere anyị mekwara anyị ekwukwe n'ihi na ya echeta isi gị ha emere anyị. Mana asị m biko ọ ga-adịrị anyị niile mma. Ihe ọma ihe ga na-emere anyị, ihe ọjọọ ya gbaa akwara. Mana asị ihe yọrọ Chineke ọ bụ ihe ọ ga-emere m. Si Chineke biko ndị ji anyị ụgwọ ya aka ha aka n'obi ka taa na-eche ha kpụtasị anyị ụgwọ ha eji ayọ. Ndị ka anyị jikọ n'ụgwọ ha enwe ndidi, onye ji ụgwọ anaghị egbu onwe. Ihe ndị a ka anyị yere nkwa na ị ga-emezi anyị saa asọpụ Chukwu oke abịa ma onye nwe anyị. Amen. Ise. Yes, my good people. That's our culture that remains. Biko ihe a wee so ọjị owe oke mmụọ ọ naghị aga iji ihere. Asị m Chineke biko anyị niile nga ya dịkwa aga iji ihere o. Ise. Mana esi anyị kilitere kpasapụ anya anyị ka anyị ga-ejigagide mmadụ ibe anyị ga-iji ihere. Ma ọ ga-aweta anyị agaghị aga iji ihere. Mana esi mmadụ kilitere nga ka ọ ga-ejigagide anyị ka anyị ga-eji nwee mmeri, anyị agaghị aga iji ihere. Anyị ji ose ọjị na-awụsa ihe ọjọọ niile anyị na-ahụ bịa ma ekwe nsi na aja. Ihe adịghị nke echiche onye n'ụwa nso n'ụbọchị kata ka anyị na-asị biko ya esi n'ime anyị pụọ. Ma werekwa n'ihi na-amata ihe ọma niile nọ n'ụwa nsị biko ya bịa nọrọ n'ime anyị. Masị na mmadụ anaghị eke otu mkpụrụ ọsọ ọjọọ ka asị m Chineke biko ihe ọma ọbụla ga-emere anyị niile nọ nga anyị na mmadụ agaghịkwa eke ya eko.
biko nọ ọnụ ma n'ala Igbo ya anaghị atọ ji ogbe ọwụda ụtọ ihe awụ ihe eji ele ofe ọjị asị m ọfọ niile anyị ga-agụ n'ọfọ mmanya na ya gotogo ya n'ọfọ ọjị ihe anyị sị ka ọfọ suru ibe ya ree nwanda gide ndị ọkpụ ka anyị na-emekwa ọjị na-asị ha biko ka anyị na-enye ha anyị asịdo ha ṅụọ nga ọ ga-egbu ha egbu anyị asịdo ha ṅụọ nga ọ ga-emarị ha anya kama nwoke ka anyị buru na-ebige ha si n'oke n'ụlọ anyị bi n'ọwa isi Chineke biko ha nata mkpụrụ obi ha na ndụkwa sikwa n'ụzọ ụlọ ha siri meghe mgbe ha rụ ndụ si Chineke bịa biko ya gbaghara ha mana enwe ebe ahụ ha nọkwa na enwe ihe ọjọọ ọbụla ga-eme ike ha ga-egbuchi nwu ha gba nkịtị ọfọ na ogu di ha n'ihi na onye gburu onye na-enye eri enwe nkwa onye ga-enye eri ụtọ ikpere ụtọ gara ụbọchị eke ori afọ nkwa ahịa na ụbọchị na-anọ ya wụ na mmụọ si na ụtọ ikpere ụdọ ọtọ gara ibe hụ na ọ ga-anwụrụ gawa ya kwa nnọọ mmadụ si na ụtọ ikpere ụdọ ọtọ gara ọ ga-eji ala sere mmiri yele ndị aka yere mkpụrụ na ị ga-emeji asa asọ Chukwu oke abịa ma onye nwe anyị ise Aijabifu no dogu wanya pulefi. Aijabifu no dogu wanya pulefi. Yo Aijabifu no dogu wanya pulefi. Aijabifu no dogu wanya pulefi. Aijabifu no dogu wanya pulefi. Let them show face. You get it where I'm in that. Let them show face. You get it where I'm in that. Watch ya ya, you wanna go now, what can I do? Watch ya ya, put him out to know the cha. Sir, well, it's a good name, Odogwa Dojo. If any 100 carats, swagger na poko, and want me 100%. Fat a lip on my cassette. Chief priest the ball too much, and use ye jebana net. If I believe the measure, Katata Dikechi, I knock on one net ticket, just a solo boys if I get it. Yeah, a banji bulego, spray cash, a combination, a con shop, if any neighbor, one a jiggy, kill nazo. Yeah, let them show this. You get it where I'm in that. Let them show this. You get it where I'm in that. Watch ya ya, you wanna go now, what can I do? Watch ya ya, put him out to know the cha. Yo, Aijabifu no dogu wanya pulefi. Aijabifu no dogu wanya pulefi. Aijabifu no dogu wanya. Now who they run things? Money na water. Pass and dollar. Money na water. Give me a leg cooler. They give them pressure. Money na water. See, we go they put them fee, man. They go they watch the fee. So you see this feet like you no go see it, See, we go they play them tape, man. They pass the tape. So you see this tape, Makachuku, you no go see it, See, I no go suffer every day to secure the bag and suffer to enjoy. Oh my man. Come on, gas, what give it up for this? Thank you. Check Ibukwenu. Just like my brothers also just like my brother said, my name is Engineer. I am from Ramazan.
in the Soalje of Imo State. I am walking tonight with my brother and my friend, all the way from Abia State. His brother is the best working governor of the Southeast. In the name of Chief Sir Dr. Freddy Obiefule, you can put your hand together. Obiefule! Yes, thank you. I've seen my friend, a mentor in the business, Chief Francis Bush, and of course, oh no, let come for here, no, that will take Akajuba. Please, if you're here for the first time, we have the bathrooms through the double door. The first door to the left is for gentlemen. The second door to the left is for ladies. The bank of audience is right here. In case you want to break the dollar bill down, this man here has been tested and trusted in handling the public fund. Chief Sir Innocent Amaju from the Sweet Java in the Soalje, the bank manager. Ladies and gentlemen, we have CNN here, MSNBC, Chief Sir Victor Yoroko, a.k.a. Nandi, is also in the house. My people, well, my brother, I'll let you. All the way from Frederick, Maryland, ladies and gentlemen. Lolo, now, ladies and gentlemen, you heard it from my partner here tonight. We are getting ready to start this wonderful event. If you need something to drink, it's not a cash bar. The drink study has been paid for. Just go there and grab you something to drink. If you need some finger food, sit with wherever you are. We will serve you some finger food. If you need to bring down your dollar bills, I've been informed that our financial institute will be at that corner of the hall. If you need to bring down your dollar bills, do so now. But for now, ladies and gentlemen, sit back and enjoy the music while we are working on bringing in the celebrant and his family. Ladies and gentlemen, once again, thank you for coming out tonight to celebrate with us. DJ Michael, give us some music in the background. Yes. Step aside for the game changer. Yes, sir. Ladies and gentlemen, I introduce to you His Royal Majesty, Princess His Royal Majesty, Andrew Obiefule,
Sodonoma, ekwerume ekwena nke mmerụ ngụpụta kacha ụtọ. Yesu! Mabusi kaka iji arị ya. Ekweku karụ marụ bido marụ. Asi n'ọhara kaka ka ọ na-agasi. Nwanne n'onye onye amụma ịmanya na nkụta Dene no bu konto e manita mbabe na gachi aso we roma to ye soro obi ese karabada onye suwa bene suwe kama no jono e ko tisa abata e boga fero oke ofrudi kaka ni kalo onu mangwa ku kula wale ka sino ku mangana ese yes, my wonderful. Oh, yes, my wonderful ladies. We tell you we're here to celebrate. Tonight, it's simply night, ladies and gentlemen, with your beautiful family, in this wonderful city of Rochdale. Oh, yes, sir. You want Dr. Fina in the house. Dr. in the house. Dr. Fina in the house. Yes, sir. This way I'm not going to. Where's the annual president? We're here. We're going to celebrate. We keep your head here. And he's going to listen. Yes, ladies and gentlemen. He's been chained here tonight. He's been qualified here tonight. Now we're here to celebrate the triple event. Dr. Professor C. President, we shall be there for ladies and gentlemen. Too much money! Too much money! Too much money! Yes, sir! Yes,
Yes, sir. Oh, yes. Yes, oh, yes, If you know, you know. But if you don't know, oh, yes. If you know, you know. If you know, you know. now you know. Now you know. Yes, sir. Now you know. You know, you know. Yes. You think you balance and Now you know. Now you know. Yes, sir. Everybody, let's go. Ambassador. Agbabola. Sir, how much is on me? Let's be you first president. Yes. President, where are you? All the way from Jamaica, Maryland, ladies and gentlemen. All the way from Jamaica, Maryland, ladies and gentlemen. That's the true star. What you can make it, oh, yes. I can speak. President, you're ready to open you. Show me your guy, show me your guy. Obiefule is our guy here tonight. Yes. Obiefule is our guy here tonight. Obiefule, I do Obiefule. It's our guy here tonight. Let's go. Who's your guy?
life. Saber to you, my guy. Oh yes. Yes. As I never see you online, you didn't worry me and you didn't give me consign. Yeah, I've been ringing. Oh yes, sir. Oh yes, sir. Yes, sir. Okay, we got to Opening. Yes, sir. Then it just stay for mine. Yeah. Oh yes. And this, sir. How about it? Oh yes. Doctor, this is a worker. Who's your guy? Ladies and gentlemen. Oh yes. I dedicate DJ. Oh yes, DJ. Thank you. Thank you, DJ. Thank you. Oh yes, thank you. Thank you. Thank you. Thank you. Bikoyenze, take your seat with your lovely family. Ladies and gentlemen, as you all know, we're going to have to hand this event over to the Almighty God. He who made it possible for each and every one of us to witness this wonderful event here tonight. And to perform this segment of tonight's event, ladies and gentlemen, I'll be calling on Chief Prince Uche Obiefule. Akokaria. Yes. Akokaria, where are you? He is the immediate senior brother of Onyeze. Oh, yes. Everything you put your hand go. Come and give us the opening prayers. Thank you. Amen. Amen. Praise the Lord. Praise the living God. I say, praise the Lord. In Jesus' name. Today we're going to worship the King of Kings, the Lord of Lords. We need to worship him. We have to give him glory. We are talking about the Ancient of Days, the beginning and the end, the first and the last. Bible said that without him we cannot do anything. Without God we are nothing. The purpose of man is to worship God. So please, let's stop talking and give him worship. Praise the Lord. Who is like unto thee, oh Lord, who is like unto thee, oh Lord, among all the gods, who is like thee, glorious in holiness, fearful in praises, doing wonders, hallelujah. Amen. Who is like unto thee, oh Lord, who is like unto thee, oh Lord, among all the gods, who is like thee, glorious in holiness, fearful in praises, doing wonders, hallelujah. Father Lord, we worship you. We give you thanks. We give you honor. We give you glory. Lord, we thank you for the life of my brother, His Royal Majesty, Andrew Emeka Obiefule, Anoro, one of Umez Anoro. I thank you for the life of his family, the life of Obiefule's family. Lord, we cannot do without you. We return all the glory to you, Lord. Today, we are grateful to you, Lord.
You have proved to us that you never change. You have proved to us that you are God. Have your way, Lord. Today, we appreciate you. We are praying today about the people that are coming to be with him. Father, Lord, I cover them with the blood of Jesus. I cover them with the blood of Jesus. The food that they will eat today, I cover with the blood of Jesus. All the things that we present for the people that are coming, I cover you with the blood of Jesus. My God, I ask, oh Lord, any power of enemy, any demonic wind, wherever the enemy ever gathered, Father, you said that they will gather, but they will scatter. I command that the angels of the Lord will take control today. Those that we are going home, when it's time to go home, Father, they're going to go home safely. Nothing will happen to them, Lord. They will meet their families safely, Lord, in the name of Jesus. Thank you, Father, because you have answered our prayer. Thank you, Jesus, because you are God. May your name be exalted, oh Lord. You will increase, and Obiefule family will increase. Thank you, my Lord. In Jesus' name we pray. Amen. Everything you put your hand go up, you name go open doors. You self go be a boss. Amen. Amen. Every hustler getting paid. DJ, continue with the music, please. Amen. Amen. Everything you put your hand go up, your name go open doors. You self go be a boss. Amen. Amen. The prayer Lord is coming. Original there. Original there. Original there. Yes, sir. Original there. Oh, yes, sir. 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 If you last Oh, yes, sir. if you last DJ! Check the kwenu. Hey. Igbo kwenu. Hey. Igbo kwezu ọnụ. Biko memba nọ. Biko onye ọbụla ga-akwadoro anyị ugwo. Ana m eji igwe eji ekwu okwu na-enye onye anyị nọ n'obe ya n'abalị ya. His Royal Majesty Eze Andrew Obiefule. Anọruo nke izizi n'ụmụ anọruo. Biko ọ ga-amasị m ka anyị nye ya ugo ruru ya. Onye eze, onye eze, onye eze. Che Igbo kelenu. Kelenu. Hey. Kelezono. Obirum ka busu broke. Excuse me for some of my friends that doesn't understand Igbo language. What we are doing now is the hardcore Igbo tradition. The colonel doesn't understand English. But at the same time, we are not doing something bad, it's something good. And we have a way we communicate with our gods and our forefathers. So please bear with us. We are going to carry everybody along because we are in the United States. So because Umundamuberi Jendewano, Ndewano, Unumananga not here tonight. N'agbanyeghị ha na awụ m eze, enwere diọkpara nwe ezi, and ọ diọkpara ahụ nwe ezi ịma na eshigbu oke n'ọzọ. Ọkwa at this point ọjị ga-aga ije, mana before ọjị ahụ aga ije, akakara nwata nze eji aga mba mba na-abara agụ
Mbana Bragu Mwabananji, my senior brother. In Igbo tradition, Nai was a wana. Manaya wanyan na, Wanoya Wawanai. And Guy Haran to now, Oya Wawanai. Oya Wanoe wanyan na ke, so Oya Wawanai na Hanya. So Mbana Bragu no Binu Kaino. On Gishu with a Yanabo. So because as your junior brother in Florana, and may begin on Jilan and Yananga Wajibo. Urgently na flight about today. Makona Wuro, okay, he be broken mother age. So because Bana Bragun Gumile, because here Waji, Iga Jasra, Hanazabran. Biko Bara Brago. I know. Ndị Igbo mma mmanụ ọjị ka my junior brother wetara nye onye nwe ezi nwanne ya nwoke iji wee nabata ndị enyi anyị ikwu na ibe. Biko nọ onye ọbụla bịara n'abalị aza anyị okwu onye tọrọ ọjị a ọkụ nwaanyị ọ ga-ama ejima akwanụ nwoke tara ya ọkwa na-atinye nwaanyị aka n'ukwu ya ma ọ na-etrepụ ise unu dum niile n'ọhịa ga-eme nọ nwee aṅụrị and at the end onye ọla na-adụ ụlọ ya enweghị ihe ga-egbe onye n'ụzọ mgbe onye ọ na-ala. Ugbu a enwere onye nwe isi ndị nze na ọzọ na Baltimore, Maryland, amara aghara otu ibe ji ụwa na-eme offload arụsị nọ nga nara nga onye ọzọ ọ ya ka a na-akpọ ka ọ bịa bịa were ọjọọ anyị ndị nze na ọzọ. Biko unu ewere iwe ka ọjọọ ghara ime mistake. Ọgbụgba ahụrụ gị ahụ, I respect you. Biko aga m aga na nke ndị high court before ya bịa na nke ndị nze na ọzọ maka ọ gaghị arụ the other way round. Biko onye isi ndị high court mgbọrọgwụ biko mgbọrọgwụ ọ bụla onye isi ndị high court ọjọọ ga-abịa n'obi gị. Ele ọbụ ọjọọ ahụ nọ biko bịa nso na mgbọrọgwụ ọjọọ na onwe ya ọ mgbọrọgwụ ọjọọ nkwere mgbọrọgwụ ọwụ eziokwu na ọwụ nze mana ọ nataga ọjọọ n'ahụ ndị akọt mgbe ọ ga-aga na nke ndị nze ya gakwara onye isi ndị nze na ọzọ kwa eziokwu agụdịkwa ebe ihe gị ọjọọ ya wụrụzie ke ndị nze na ke ndị chief o jiga gị ọjọọ. Aikot anakwutela ọjọọ ọfọ sere ibere ndewo. Ngwa jidezie n'aka bifo anyị agọzie onye ka anyị gaa n'ebe ndị nze na ọzọ nọ. Ndị niile chiri echichi n'ụwa niile mgbọrọgwụ ọjị ji ke ndị chief maka adị ama mgbe a ga-ata ya ọ na-ajọ ya ka anyị gaa ebe ndị nze na ọzọ nọ biko. Nwanne weta ọjị aha onye isi ndị nze na ọzọ biko unu ewuli bụ daraịtọ ọnụ ma ebe ka m ga-agala ọkpụkpọ ngwa ngwụ na-enye ya ọjị ọkpụkpọ nọ nga onye awa atọ na Dr. Dominic Amaechi ọkpụkpọ nyere agụ ọkpụkpọ eburuchara ya eburucha nwaanyị ka ị ga-echichi dị ya maka Chineke lekwere ndị nze na ọzọ maka Chukwu gị mee ya ọkpụkpọ ahụdụbe chen na asị ebere ihe hụrụ gị kwuo ndị nze ọ na-ahụrụ ọjị Igbo mma mmanụ Igbo keleenụ ndị nze zere unu ndị nze karịa unu ndị nze bikanụ ndị niile chiri echichi
ndị ichie ndị chief ejikwala ụlọ ọjị nke onye echiri ya zere ọ bụ ihe omenala ka anyị na-eme. His Royal Highness wụ replica onye na-akwado iwu obodo dịka o kwuru ọjị a ga-aga ije, anyị aga agba ọhụlọhụ, ọjị a ga-agba ije maka mgbe ọjị a na-aga ije ka ụmụ anyị na ndị na-ama na-amụta ihe. Aha m bụ Nze Chief Okigwe, founding president Nze na Ọzọ USA gburugburu, incumbent patron Nze na Ọzọ USA gburugburu. Ọkụ ahụ nyere nwata n'aka anaghị ahụgbu ya. Ndị Nze na Ọzọ gwanụ kelenu biko ọjị erugwela anyị aka, ọjị unu nọ nga dịka omenala ndị Igbo si rụrụ. Onye Nze na Ọzọ ọbụla nọ nga ji ọfọ ga-ejide otu ọjị n'aka bifo onye eze gọzie ọjị. Otu a ọjị ruru ndị Nze na Ọzọ n'aka, ọwa anyị ga-awa ọjị maka enwere His Royal Majesty n'ọhịa toro ndị Nze na Ọzọ. Awụrụ na Nze na Ọzọ anọghị here, ọ ndị chief ga-awa ọjị. But ebe the Royal Highness nọ here, ọjị ruo ya n'ụkwụ, enwee kele ụkwụ gbaji ọjị. Nze na Ọzọ kwenu unu ọsị m gaa n'iru, akwụ na ahụgola ọjị, m gaa n'iru. Biko Honorable MC, Nze na Ọzọ nyere m go ahead order to transfer to Royal Highness. Ndewonu. Ndewo Akajugo. Akajugo. Ozuru Igbo. Biko enwere onye chiri Ogbuagụ. Enwere onye chiri Ogbuagụ n'ebe a. Enwere onye chiri ya. Ya ka na-egbu wee ehi naanị ka anyị ka na-egbu. Enwere onye chiri eze eji. Ọ nọ na biko nye ya ofu ọjị ka o jidekwa n'aka, nye ya ọjị biko. Biko enwere onye eze ọzọ n'ebe a biko ka o nwee ike mara na ọjị abịarutego. Biko onye ọbụla n'anya n'akụkụ ya, enwere onye eze ọzọ n'ọhịa nna ahụbeghị biko na ọ dị mkpa. Inwe ọjị a na-enye onye chiri dị ije. Biko enwere onye eze ọzọ n'ọhịa, enwe ndị so ha chiri ji ije, ya ga-enye ndị chiri dị ije ọjị. A ga-enye ya kampani ya ṅụ. Mgbe bute ọjị ahụ biko nwanne m bute ọjị. Che Igbo kwenu mụọnụ zụọnụ before ọjị a ụkwụ ejie ya biko. Enwere kwesịrị iweta ọjị ma anyị ga-ezi ọjị before ụkwụ ejie ọjị. Enwere na-atụrụ maka hụrụ my brother. Ọnụ ga-aga ebe ahụ. Biko ọjị ahụ ga-agaghachi n'obi onye eze. His Royal Majesty Eze Andrew Obiefule. Anọruo nke izuzu na ụmụ anọruo mana Abrago ọ sị gị bịa ya nso. Ọ sị gị bịa ya nso. Biko ọ sị na aka ọjị elulo. Nwanne nwoke nke tụrụ ya sị ya gawa n'ihu, onye eze ọ sị gị gaa n'ihu. anyị sị Chineke kere ụwa ya bịa bịa tara ọjị, elu bịa bịa tara, ala bịa bịa tara. Nna m Ignechi so Obiefule ọgbọ na ijezi oge ikonyere m ụwa ha bịa bịa tara ọjị. Asị m ihe niile si na agbụrụ anyị niile nọ nga awụ ndị lawara azụ ha bịa bịa tara ọjị. Ngwu anyị bịa bịa tara ọjị, agwụ anyị bịa bịa tara ọjị, anyanwụ ọnwa mmiri ha niile bịa bịa tara ọjị. Ihe anyị na-ejere ozi na ihe na-ejere anyị ozi ha bịa bịa tara ọjị. Ọ nweta ka anyị hụrụ n'aka nna ahụghị n'aka nna ihi ya gide eri anyị. Ụbọchị nji ụkwụ apụ ya ma apụ eje elu anyị. Ndị anyị na-eke, ndị anyị na-orie, ndị anyị na-afọ, ndị anyị na nkwọ. Onye sọta anyị na-eme arụ mma isi ke ndị mmụọ na-eme ya akakwa ya mmụọ. Solomon ire na amamihe ma ireziri ahịa. Anyị sị ngụde ya ihe ireziri Solomon bịa reziere anyị. Mana ọ bụrụ ka anyị ga-eji mọbụ ikwu na ibe ekwekwala ka oro anyị aka. Ya bụrụ ka anyị ga-eji nyere ikwu na ibe aka sị Chineke biko mee ka oro anyị aka.
ihe nsogbu mmiri atala azụ anwụ na o nwoke nwaanyị ga-ahụ ihe niile nọ nga cheta ihe gbu ndị nọ nga ha sị ihe gbu ndị nọ nga ha gbukwee ha ma ndị ke ga-ahụ anyị cheta ihe mamere ndị nọ nga ha si ihe mamere ndị nọ nga ha mekwere ha aka anyị ga-anọ n'elu n'ihi na anyị ga-awa aka na-enye enye anyị agaghị awa aka na-anara anara mgbe ọbụla mmadụ ibe anyị gịrị ka ọkụkọ ọma ga-akata anyị ga-akọ anyị ga-akata anyị gbuo n'aka anyị anyị ga-ebute ihe ọma anyị gbuo n'aka ịkpa anyị ga-ebute ihe ọma ayọ m sị Chineke biko ụkwụ unu jiri bịara nga na mgbede abalị a ka unu ga-eji agarụ n'ụlọ ga-aka mma onye ọbụla ga-echere na ọchịchị ọjọọ si n'ihi ọbịbịa na mbara nga ga-eri ọnụ ọ ga-eri onye ahụ onye ọjọọ anya lee ya ọ ga-egbu isi ya were ọnụ kwuo ya ọ ga-ada ogbu ya wetakwa nnukwu n'aka ọja gị ije nọ na ọ ga-akụ ngwọrọ ihe ọma ihe ga na-abịara ihe ọjọọ ya gbaa akwara mana asị Chineke biko nwa Ignatius Obiefule ogbe nna ihe mma onye m na-arụgbu amadị m onye na-arụgbu m masị ka mgbe m kparapụta ụwa ntibekwala aka n'isi nwaanyị ime ma ọ sị ka m etire mmadụ ihe n'ọjị ka ọ nwụfuo ma ihe ọma ga-abịara mmadụ si m egbu ochie asị m ụbọchị taa ma agafele ya mana ọnwụ na-emebeghị m asị m Chineke biko gozie m ka ịkara ka isiri gozi m ka m na-asị ngozie m kara ka isi gozi m taa ka m na-asị ngozi ụmụnne m niile nọ nga nna biko anyị nụkwa ayọ n'isi ụmụnne anyị ndị aka ji n'ihi ihe na-awụdị ihe ha mere bịa wurukwa ọnụ ga-ekwuru ha ka ha pụta ndị ka aka jikwe n'ihi ihe ha metere maka iwu Chineke mana ọ wụrụ na ha pụta ha ga-agbanwe wurukwa ọnụ ga-ekwuru ha ka ha pụta ndị ka ha aka jikwe n'ihi ihe ọjọọ ha mere ịma na ọ wụrụ na ha pụta ha ga-emeke ka nke asị m Chineke nga ahụ ha nọrọ ha ma ha nọkwa nga ahụ ha nọ ihe ọma mewere anyị ihe ọjọọ gbaa akwara asị m ọjị na anyị ga-atata ihe niile chi na-agụrụ anyị na nke ọma ọrụ ndị ka na-arịa ahụ anyị tọọ ji na ebe ọbụla ha nọ ihe na-arịa ha ga-ajisi na chi na-agba amịrị ya kwa ndị ka chọrọ m nwoke ọmụ nwaanyị anyị tọọ ji na ha ga-amụrụ ha ga-ekuru anọkwa ya ebe dị aka anyị si ihe ọma mewere anyị ihe ọjọọ ya gbaa akwara mana anyị ghọta chi ga-eji chi ga-abụ anyị si enwe ihe ọma niile nọ n'ụwa n'uwu nke anyị yọrọ nka mgbe akwa eme omenala ọjị mezuoro anyị enwe ndị ọjọọ anyị yọrọ na emekwarala anyị enwe ndị ahụ anyị na-echetakwaghị ihe ọṅụ ugbu a ka ọ ga-awụrụ na ọnwụ na anyị chetara ikere imere anyị mekwara anyị ekwukwe n'ihi na ya echeta isi gị ha emere anyị mana asị m biko ọ ga-adịrị anyị niile mma ihe ọma ihe ga na-emere anyị ihe ọjọọ ya gbaa akwara mana asị ihe yọrọ Chineke ọ bụ ihe ọ ga-emere m si Chineke biko ndị ji anyị ụgwọ ya aka ha aka n'obi ka taa na-eche ha kpụtasị anyị ụgwọ ha eji ayọ ndị ka anyị jikwa n'ụgwọ ha enwe ndidi onye ji ụgwọ anaghị egbu onwe ihe ndị a ka anyị yere nkwe na ị ga-emezi asị asị Chukwu oke abịa ma onye nwe anyị Amen. Ise. Yes, my good people. That's our culture that remains. Biko, ihe a wee so ọjị owe oke mmụọ ọ naghị aga iji ihere asị m Chineke biko anyị niile nga ya dịkwa aga iji ihere o Ise. mana esi anyị kilitere kpesapụ anya anyị ga ka anyị ga-ejigagide mmadụ ibe anyị ga-iji ihere ma ọ ga-aweta anyị agaghị aga iji ihere mana esi mmadụ kilitere nga ka ọ ga-ejigagide anyị ga ka anyị ga-eji nwee mmeri anyị agaghị aga iji ihere anyị ji ọsọ ọjị na-awụsa ihe ọjọọ niile na anyị na-ahụ bịa ma ekwe nsi na aja ihe adịghị nke echiche ọnụ n'ụwa nso n'ụbọchị keta ka anyị na-asị biko ya esi n'ime anyị pụọ ma were kwa n'ihi na-amata ihe ọma niile nọ n'ụwa nsị biko ya bịa nọrọ n'ime anyị masị na mmadụ anaghị eke otu mkpụrụ ọsọ ọjọọ ka asị m Chineke biko ihe ọma ọbụla ga-emere anyị niile nọ nga anyị na mmadụ agụghị nkwa eke ya eko biko nọ ọnụ ma n'ala Igbo ya anaghị atọ ji ogbe ọwụda ụtọ ihe awụ ihe eji ele ofe ọjị asị m ọfọ niile anyị ga-agụ n'ọfọ mmanya na ya gotogo ya n'ọfọ ọjị ihe anyị sị ka ọfọ soro ibe ya ree nwanda gide ndị ọkpụ ka anyị na-emekwa ọjị na-asị ha biko ka anyị na-enye ha anyị asịdị ha ṅụọ nga ọ ga-egbu ha egbu anyị asịdị ha ṅụọ nga ọ ga-emarị ha anya kama ọ nwoke ka anyị buru na-ebige ha si n'oke n'ụlọ anyị bi nọwa isi Chineke biko anata mkpụrụ obi ha na ndụkwa sikwa n'ụzọ ụlọ ha siri mehie mgbe ha rụ ndụ si Chineke bịa biko ya gbaghara ha mana enwe ebe ahụ ha nọkwa na enwe ihe ọjọọ ọbụla ga-eme ike ha ga-egbuchi nwe ha gba nkịtị ọfọ na oguji ha n'ihi na onye gburu onye na-enye eri enwe nkwa onye ga-enye eri ụtọ ikpere ụtọ gara ụbọchị eke ori afọ nkwa ahịa na ụbọchị na-anọ ya wụ na mmụọ si na ụtọ ikpere ụdọ ọtọ gara ibe hụ na ọ ga-anwụrụ gawa
ya gwa nnọọ mmadụ si na taa ịkpara ụdọ tọ ga-adọ ga-eji ala sere mmiri yele ndị aka yere mkpụrụ na ị ga-emeji asa asọbi chukwu oke abịa ma onye nwe anyị ise Imani wani Igbo kwere ma yoro. Ayoro. ije Biko Ndibai. Ladies and gentlemen, please pay attention. Before we continue with the color nut, I'm going to make an appeal. And the appeal is this. Remember, the Queen Mother is here with us. His father, who was also an Eze of his kingdom, is now here. For us to give honor to whom honor is due, I will appeal for us to please stand up for 1 minute silence, if you don't mind, please. Could we please rise for 1 minute silence, please? May the soul of Eze let Obiefule and the soul of all the faithful departed rest in peace through Christ our Lord. You may be seated. Biko enwe okorobịa nọ here na amabeghị nwanyị bịa bụrụ ọjọọ aki nwanne kiship n'ihu gafee ya dịka ịmabeghị nwanyị biko ị ga-enyere m aka nwa okorobịa nọ here na amabeghị nwanyị biko nyere anyị aka. Hello, yes. So we are going straight to, I'm with a few people here that will be saying a few words about our celebrant here tonight. Please, for the sake of time, try to be as brief as you can. Our first speaker here tonight is no other person than the Jude Obiefule. The Jude Obiefule because Mbana Balago Likuya Nazogi for. Oh yes. Will be the first speaker here tonight. Mbana Brago. Yes. Mbano, no, impossible. He is the most senior brother. Yes. Of. Oh yes, the microphone Naglazo. The Oparana in the house. Please, we need your divided attention, please. Thank you. For birthday, my junior brother, Andrew, Eze Andrew Obiefule. When the Eze ship came to our family, I declined. And came through Peter Obiefule declined. Uchenna declined. And the other one declined. So Nani I won't say Onya Obla a decline. No ni giant corner. That the Yaga. So I got to play again. Oh, that goes to me. America had a hand chapter. Oh, Mona Wine with the arrow pillar. Make all happen down. And since I know now, Baltimore, Maryland, it was here Shamoku, more any other thing. I go to be where we went on. Now, you don't need a Birana Balea. If I am my junior brother, both the Eze ship and bad day. Because no name, and don't allow in your Maconi share ball. A way he came on. What would be primarily quarrel you? Quarrel years you go. I got the shot and now quarrel each one of you guys at the appropriate time. All this I ask through Jesus Christ, my Lord. Amen. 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 And I could work here because
the bishop. You have we heard from the man His Royal Majesty. that took over from the daddy. So now, ladies and gentlemen, our next speaker here, of all based on my list, is Prince EKG. Prince EKG, if you are here, please, we need you. Prince EKG, if you are here, we need you. The double PG of Double PG. double PG. Because Ogeneneme, All the way from Houston, Texas. all the way from Houston, Texas. My PG. Now, our Richmond, our Stanford. Anoro. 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 This is a run. Ooh. Karun. This is a run. Karun. Ibo Maman. Cha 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 cha. Ibo Kelen. Cha cha cha. Ibo Rien. One. Ndị chief. Ekelekwe m unu, echefukwe m unu. Onye chiri ka o chiri, biko ya zeruo. Biko asị ọtụtụrụ okwu anọghị n'ụka mgbede. His Royal Highness Nze Andrew Emeka Obiefule awụ onye ji aga mba. Before then, Nze bana baragu aka m nọ n'elu. Nze ejeje mba ekelekwe m akụkara nwata akwa m gaa n'ihu asọ ọka gere nwata n'aka anaghị ere. Biko nụ a sị na ihe a na-eji eji onye na-amaghị nwanne ya eji ya. Mụ na onye eze o teele n'ụlọ. Onye awụ onye ọ ga-awụ gị na ya na-eme ihe gị jide ya aka gị mgbara na iji mmadụ aka. Ọ wụghị onye ọ na-awụ ikpe oku ya ezo. Ana m asị na Chineke gọziri ụmụ eze anọ ruo autonomous community to have him as the king. Mana ekpere m na ekpere ewu otu a ọ tọnụrụ golden jubilee na amara nke Chineke na ike nke Chineke. Ọ ga-agba afọ nne mụrụ eze nọ nga. Agụụ na afọ ole nne mụrụ eze nọ unu ga-eti mkpu. Mana ekpere anyị na-ekpe Chineke ga-enye ya ogologo ndụ. Ọ ga-achịka. Ise. Ọ ga-akaru. Ise. Ihe ọma nọrọ n'ihu ọ ga-anọ n'azụ. Ọ nọrọ n'azụ ọ ga-anọ n'ihu. Ise. Ọ nọrọ n'ihu n'azụ ọ ga-anọ n'etiti. Ise. Biko nụ ndị niile gbakọrọ ebe a ana m ekele unu otu unu si gbakọ. Okwu unu ji bịa ka okwu unu ga-eji ala. Aha m bụ Prince Will aha m efule Ikeji Ụdakpo enyi na obi ire ime n'ebe ụmụnna dị n'ala Igbo. Ma ha anụghị ya ka ha nụkwa ya ọdọ. Ụdakpo enyi na obi ire ime n'ebe ụmụnna dị n'ala Igbo. Ekelekwe m unu. Jehova ga-edulu unu n'aha Jizọs. Amen. Thank you so very much. All the way from Houston, Texas, ladies and gentlemen. Prince, when it's time for you to go back to your destination, may the Lord Almighty lead you safely. The next person we are calling, ladies and gentlemen, is no other person than our senior statesman, Dr. Chief A.C. Ugwamanam Okpata Ozuoha. You know, the day we were celebrating this man a few years ago, I was amazed mainly by the numbers of people that came out and said
that if they are today in the United States, it's because of this man. If everybody has done half of what he did, believe you me, we would have been overcrowded here tonight. Thank you. Yes. I doff my heart for you, Dede. Onye eze burikwe, eze burikwe, eze burikwe, eze burikwe. Dede ekelela gị. Nwunye ekelela gị. Ọha bịara bụ ekelela m unu. Ihe abịrị ihe taa bụ ihe ọma. Abịrị inye Chukwu ekele maka ihe o mere na anyị. Onye eze n'ebe awụ nwa m. Nne n'ebe awụ nwanne m nwaanyị. Ọ nwa chọrọ ụmụaka. A gọziri site n'afọ nne ya maka nna ya wụrụ onye eze. Ya bịa wụrụ akwa onye eze. Ọwụ obere nwa mana o tụrụ n'okiti oke na-eme. Ya esi nga ahụ mata ihe nwa akọ na uche. Chineke gọziri ya. A na-asị Chineke nye ogologo ndụ na ahụ isi ike. Ka ọ na-amata ihe na-achị ndị obodo ya ọfụma. Ka Chukwu nye ya mmụọ years ka o nwee ike na-agba ihe ọma. Ọ wee ezigbo mmanụ ụmụ ihe. Ọ kpatara akụ. O mere biznes. Ya bịakwasị na ya ga-aga mụta ha akwụkwọ. A sị na knowledge is power. O nwegwere power bịa ha gụọ knowledge. Ga-akwa ka ọ gụta. Miss Veronica Tamfo, if you're here, yes, please, you have the microphone. Hello. Hi. I am so blessed to have known His Royal Highness. We finally call him Mr. President because when he shows up amongst us, he's always the leader. He's checking on us, asking us if we did our homework, if we need support. He's there to help us, support us. I just want to say he's a man of integrity. He knows what he's doing, and when he tells you he's going to do something, he's going to do it. He's helped me with my homework sometimes. Coach me that Miss Veronica, you got to get it right. He's dependable. He's somebody we can always call on. I remember when I was struggling with the class, he told me that even if it is 3 o'clock or 2 o'clock, that you get that result, call me. Let's talk about how you're going to talk about that test tomorrow. And I gave him that call and he helped me. I want to thank Madame for letting him pick that call too. So we appreciate the support. And he's a good leader. He's always there for us. He knows what he's doing. He's passionate about what he's doing. So, like I said, he's competent and he has a nice personality. When you know His Royal Highness, you feel like family. I'm from Cameroon, and I'm telling you that I feel like family every time I go to his house. When my parents came, he told me that Miss Veronica had come to see your parents. So that's who he is. That's a very nice personality. He takes every relationship serious. So I want to thank you, Mr. President. You are going to come to our night, Mr. President. I want to thank you for being amazing, for encouraging us to be hardworking. You were already a nurse while we got into school at CNHS. But you told us that we got to hold it strong. You coached us. We are also graduates today, and we are also under professors. So please don't forget us when you continue to come. And thank you very much. And just congratulations. Happy birthday and remain blessed always. Thank you, Madam. Thank you. Thank you, Mrs. Tamfo. Yes, ladies and gentlemen. And now, ladies and gentlemen, the next speaker here tonight is no other person than Dr. Amechi. Dr. Amechi, Biko, come and take the microphone. Amara, we need you. Come and say a few words. Biko, we are working with time. Yes. Yes.
Obiefule, please. Obiefule. Yes, he came in all the way from Nigeria for this event. Yes. Has traveled this way and he has made it look so easy and simple. And we all know that nothing is easy or simple. Can easily come on board. It is possible. I think the Christian said nothing is impossible with God. Your Royal Majesty, I want to congratulate you. With this pattern of people around you, you still made it through. Congratulations. And on your fifth birthday, I think you look like about 90 years older than you. And that's why I call you my son. Congratulations, also. Now let's come to your Royal Majesty. I know you have been on this road for a long time. And I always say to you, don't let any matter without paying. It will really take a time. The only way I can find him, go tell you how I really have to do that, I will really do it. And that is why you are in this fight tonight. And I'm letting you for going through the fight. You have won the battle so far, and you will continue to win. Let's have a Bible church. It's only a man. So I want to congratulate you in advance. You are brilliant, and it has worked. And I thank God for your son. Continue to learn. Your way will be forever, and they shall be well with you. For my sister, you can see you produce the best. And I really want to congratulations. Unanguchile. About what we have to stand and what to say. But as I know, Brico, Anoro, Brico, Anoro, because and I one the number. Truly,
He is the one with the number. The little time I've known him, that little time is a lifelong. Mkowa here, my dealings, my understanding about him, Chigejibo. Onyeze, we celebrate you today. We celebrate who you are. And we're also celebrating your future. You will live long. He has been a very good friend. Let me start from there now. My meeting with him was interesting. Our first meeting was a fight. We fought physically. And we became inseparable. He has been a pillar in so many things. I thank you for the opportunity. He's one of the people that we need to call, that you can call a friend any day, anytime. You call on him, he's there. And that's who he is. We'll gather here to celebrate 60, 70, 80, 90. 100 if possible. Your mom is almost 100, son and Obarun. We'll celebrate you. Honorable Sir Chief, Ike Azike, the next governor of Imo State. On that note, yes, I am calling on the executive president of OPU. Yes, sir. Chief Dr. Anthony Ibubedike. Yes. Welcome and Dubalande. Yes, sir. For him to share one or two with us. Ibubedike. Yes. Ibubedike. President Emeritus. President Emeritus. Nduba, USA and Canada. He is a man that I'm proud to call my president. Yes, Professor Sir Chief. Thank you so much. For one name, I want you. Check. I want to hang home. I want to move better on a young than a young on a day cook. A quonoka. Check. Iborian. Mono. Kuruno. Zono. On your balloon, Mount Bobo. My Royal Majesty is Andrew Emeka Obiefule. Is honorable. Due respect to you. OPU. Yes. I'm standing here today on the shoulders of people that elected me on this position. Yes, sir. And there's no other people than these people I've just mentioned. Yes. Without you people, I will not be standing here today to make this speech. The speech I'm making today is by virtue of the power invested on me by each and every one of you, and I duly appreciate it. Thank you, each and every one of you. I caught. Odozi Obodo. I caught. Biko onye ọbụla ashiri ka o shiri ya erie. Biko Chineke ga-agọzi ọnụ niile. Before I proceed, I think it's going to be a chemical injustice if I don't appreciate the lady, the Ugweze, not here today. Honor for every successful man
there is not only a good woman, there is a dynamic, strong woman behind that man. Yes, so. And I don't think probably all of us will be celebrating here today if not for this young, dynamic, strong, elegant, beautiful lady. Because yes, you may disagree with me, whether you like Andrew Obiefule or not. I don't think this lady has any enemy here in Baltimore. Yes, so. She is as holistic as a Bedike. Isn't that true? Yes, so. That's true. So, because I greet you. We are here for 3 major things, and I don't want to take your time. I'm a professor. I love to talk. When you give me 2 minutes, you just put me in jail. But I will try to, for purpose of time, make it as quickly as possible. I'm here for 3 major things. Number 1 is academic success. Our brother, who happened to be the immediate past president of OPU, has made an academic trajectory, has made a success in his academic endeavor, and has called all of us to come and celebrate with him. In the same token, we are also here today to celebrate this man that looked 35 years, but they're telling me he's 50 years old. And that's what we're here to celebrate. Very young man, 50 years. He's not only here, he's very healthy. I call him an efficient entrepreneur. And to carry it all, we also celebrating His Majesty. You all know that uneasy lies the head that wears a crown. To him more is given, more is expected. We're here to celebrate with you in all the success you have done in life. We appreciate you for your contribution to this community. And we hope that you do the best to your own community. A good leader is a good listener. Listen to your subject. And I know, I don't have any iota of doubt that you do your best to make sure that that honor trusted other youth will not be regretted. Thank you so much for the honor given to me. I wish you the best of luck. We are here praying for you. OPU is so happy that one of us is not only there, but is inside there. There's one thing to be there, and another thing to integrate yourself with the ethical norms of the society. He is part of the parcel and the equation of the society. And we give it to him. Thank you so much. Thank you. Dr. Chief Professor Sir Anthony. Ladies and gentlemen. Yes. Hello. Hi. Hello. Hi. Are you with me? Yes, sir. It looks like there is a sudden uproar. But please, my people, the person that just finished speaking was my president that I'm proud to associate with, Chief Dr. Anthony Ibubedike. Yes, a leader that we follow because of his leadership. With the power bestowed in me as one of the MCs tonight, I am overriding an existing protocol by letting Ugeze to speak with the language that my mother will understand. My mother is watching this live. Yes. Ugeze biko aga ma yogo kiso ala Igbo ka achọ ka mamamu no ihe na-ekwu n'abalị a gị so oyibo ya ga na ihe kwuru mana ga nwekwala nsogbu. Ugeze biko were Igbo gwa anyị okwu. My mother is watching live. And don't have the crowd to hear your voice. At this time, there is a problem. That's okay. I can need evaluations. All the checking speech. I can need evaluations. Either you are not doing too well, or you are not doing enough. Or both. Because, but anyway, I worry that now, based on the importance of the event. Thank you. Go to Moranya. Thank you. Okay, now let's go. Please pay attention. Thank you, my dear sister.
Yes, sir. The Ugweze of Umanori. Ladies and gentlemen, we need your own divided attention. Thank you. I'm happy for the celebration of my husband, the triple celebration. And I say, Kachuku, Gozeya, Chebeya, You say, protect ya. You say, I do meza mo popo man bate. Yes. And I want them happy. He won't yet deke as them nan no momo. I'm a lot of you neighbor guys now. This man the tough. Oh, they quaho. Yes, sir. Oh, yeah. Yes. You're singing yes. No, you're singing no. I know somebody. Na so uze so kwa na like nga na emegbu mmadụ. Problem onye ọzọ wu nke oge bia n'ishi. Yes. O me nga asị mgbe ọbụla gị buru problem mmadụ gawa police. Lọtawa yosima na abịa. Ọ ga-anọgide hụ na agbapụtara onye ahụ ọ makwaghị ya. O wee ka ọ hụ ya n'ụzọ ya ọ chụrụ ha gawa. So I'm happy. And I'm ka Chukwu gọzie ya na-edukwe ya ọpụpụ na mbata ya na-edukwe onye ọbụla n'ebe a n'aha Jizọs. Amen. Yes, sir. Yes, sir. Yes, sir. DJ. Obere wata. Ogini neme. Aga m akpọ mama m ka ọ gara kpụrụzie ebe ya na because mbisi na ụmụ anya my concerns were na ọwa agụrụ dị mụrụ anya but I ekwerele that no based on the importance of the event. Yes. Ka your mom ji mụrụ anya do this time. Because ladies and gentlemen, I am handing the mic over to the man of the day. Yes, sir. His Royal Majesty. Yes, sir. Is Eze Obiefule. Yes, sir. The honorable kings of Umanoro. Yes, sir. Yes. Over to you. President and CEO, Obinem. Yes. Healthcare services, ladies and gentlemen. Igbo kelono. Kelezono. American hi. Please, I thank each and every one of you for honoring my occasion. I will be shifting gears. I might start English and then switch to Igbo, because as a custodian of customs and tradition, I cannot do without my dialect. In my family, we have Uge the senior and Uge the junior. Uge the senior. Ndewe. I thank you for bringing me into this world. And to my siblings, Mbana Brago and Nzeja Gamba and De Peter Akokaria, I thank all of you for letting me to live. Because when I was a kid, you can even kill me like an ant, but you decided to spare my life. So I thank you guys for playing the role of father, brother, and everything to me. You matter a lot. Then to all Igbo organizations, especially OPU, Mr. President and Vice President of OPU, I thank you. And I thank the people of OPU for giving me the opportunity to pilot the affairs of OPU for a little while. I got USA. I thank you guys for the role you play in maintaining Igbo customs and tradition. Nzenozo USA. Ndojofo. I thank you for all your advice. In my next generation, I will have people like you.
The chief from New Jersey, I thank you and your wife. Double PG of Ezia Mobile and Dezanoro in diaspora. Prince Ikej. Nonye all the way from Atlanta. All my friends from America, co-workers, classmates. Ladies and gentlemen, may I stand on existing protocol to say thank you and welcome. What we are seeing tonight is not unusual, but to God I give the glory. After God, I thank my beloved wife for always being there for me and my kids. It wasn't an easy journey. Throughout all my school years, my wife and my kids, they have always been supportive. Honestly speaking, without them, I wouldn't achieve nothing. I know I might be a difficult person, but this woman has done a lot in my life, a lot. Even both school, as a sheep, the worst was the as a sheep, Tozu. You know how many times I've been in Nigeria, and she's the one that will take the kids to school, but she will never complain. And honestly speaking, what do Madam Miss Eleme Gushin Obolo? If I open my mouth to tell you what I have been through, you know that it's no other person than God. And I thank Him. For each and every one of you, I thank you for showing me love. The love that Igbo community and my friends in the United States have shown me is unfathomable. And I'm pleading that I will still show quanto nonto to each and every one of you for showing me that love. But all I ask you is put me in your prayers. The road is still rough, but it's reachable. I tell you, I normally say this. And we must get it right. So I love each and every one of you. Please, every time you are praying, pray for me for wisdom and understanding. If I tell you that I'm not blessed, I'm a liar. All I ask is your prayers. And let the truth be truth. As we are going to finish here, on your way home, I pray to God to grant each and every one of you journey mercy. Whatever is your heart desire, I pray that God will grant it to you. Whatever good you ask God. Because for you to celebrate with me, I pray that God will solve that problem in your heart that is bothering you. Yes, ladies and gentlemen, we have had a lot from different speakers. I think it's time for us to switch gear. We are here to have fun. Are you with me? Yes, sir. Do you want to have fun? Yes, sir. We have to eat before we start dancing. Are you with me? Yes, sir. It's dinner time. DJ Manjo, before we continue to say pim, we must eat. Yes, sir. Therefore, I'm calling on all our sisters at the kitchen
to please make the food available to everybody in this hall. We must eat before we continue. DJ Manjo! Thank you. It's dinner time, ladies and gentlemen. Sit put wherever you are. The food will come to your table. Sit put wherever you are. The food will come to your table. Sit put wherever you are. The food will come to your table. Thank you. See the swagger where I carry enter. Show fresh, but I carry mental. Fuck with my family, bad temper. Large entrance. Check. Thank you.
There's a good
It's triple celebration, so we'll give God the glory. But I will hand over the microphone to our president, OPU current president, Sir Dr. Chief Tony Wiwu. Sir, Dr. Chief Professor Tony Wiwu. DJ, thank you. Akalaka, because OPU. USA. Because as you give honor to whom honor is due. Yes, sir. As we are dancing and do other things, the chairman, the president of Olo Regional Assembly, Chief Dr. Uzo Onebu Omeka Nnaya, with his entourage, special advisor, Dr. Uzo Mwachinemere, Ozuo Mbankembo Habatara, and I want to recognize their presence. Yes, sir. Please, you're welcome. Thank you so much. Bikonu, on our own occasion, and we're 21 athletes in all USA. OPU is the only athlete who were a traditional ruler as a member. Yes, sir. But the last time I did my calculation, that was my conclusion. So, Bikono, I gave me our small presentation, all protocols observed. Without further ado, I am our impeccable women leader. Blessed Yes, yes. This wonderful and prestigious presentation from this thing. Thank you. Yes, sir. Okay. Double Ezine. Double Ezine. Double Ezine. Ezine. I'm loyal, my husbands and my sisters. And Onyeze, Nugeze, OPU, Yes, this is our event. This is our event. We thank God for everything. Congratulations, Onyeze. We thank God for a successful academic journey. We thank God for the coronation. Ellen has asked it triple, quadruplet. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Happy birthday to you. Yes, we thank God. Because Umunnegi, no Munnagaya Bakola here. It was Rukeme. Our president emeritus. Yes, sir. Our first lady emeritus. Yes, sir. Guess why? Obioma. Because IG big envelope. For security reasons. As a matter of fact, I get you security. Where Bugaraya, Buruayana. Yes, sir. I'm going to Baltimore. Elebage Buruanyas. Shobi. No bieze. Yes, sir. Because
anyị na-ewere ihe a na-ekele gị na-asị gị na ezinụlọ gị unu agbalịala. Yes. Ka Chineke nna dowe unu. Yes. Ka Chineke nna duwe unu. Ise. Unu amụọla, unu ga-azụ, unu ga-eri. Ise. Ihe ọjọọ agaghị akpọ unu n'ihu. Ise. Ebe unu kụtara nye anyị sị anyị bịa rie ṅụọ. Asị Chineke nna kwụghachi unu ya na mmaji pụrụ mmaji n'aha Jizọs. Amen. Anyị ekelela gị. Thank you so much. Yes, God bless you. Double, triple is Don't pass my clinicals, I cannot get what I want. So both supervisors and clinical professors, thank you, and I want you guys to witness this success. Thank you. Good evening, ladies and gentlemen. Good evening. I am excited to see the crowd here, and I see that everybody has the zeal to enjoy themselves tonight. It's a great pleasure. To know Chioma and Andrew is nothing simple as to love them. Once you meet the couple, you just fall in love with them. I've known Andrew and Chioma a little bit more than 20 years and some change. And in each encounter, Andrew has exhibited an aura, has exhibited someone who is driven. Whenever you give him instructions, he follows instructions to the teeth. And he goes back and come back and give you results. Same as Chioma. Chioma will tell me, oh, Auntie Chichi, I'm going to do it. I'm going to do this. And Chioma does everything to the topmost. So it's not a surprise for me to see that Andrew has excelled in life. When you listen to him speak in Proverbs in Igbo, then you know he's nothing but an Igbo intellect. And then, on a scholarly basis, Andrew is a master prepared registered nurse, and we all know what it is to do the theoretical foundations and as well as to do the clinical aspect of it. So Andrew is an all-rounder. I am very proud of him, and I'm very proud of Chioma. All I can say now is for God Almighty to continue to bless the couple. The sky is your limit. Yes. Andrew, I wish you luck. Chioma, they say behind a successful man is a gallant woman. So congratulations on your birthday, on your graduation, and the installation of being the chief of your community. I pray to Almighty God to give you the wisdom to begin to chart your path and to begin to rule your community in the greatest wisdom that God can give you. Congratulations again, and thank you for having me. I'm excited. Thank you. Thank you. Thank you. Hello, everyone. Good evening. Good evening. I'm here to celebrate with my friend and my students. We started this together at the first day, and we are here to celebrate with you. Congratulations, and may God continue to be with you, and God bless you, and God bless everyone. Thank you. Amen. Thank you. Thank you, sir. Sure. Good evening, everyone. Good evening. Thank you all for coming. Your Highness, thank you, sir. Thank you for appreciating us. Not everyone remembers. You remembered. Even the Bible tells us that it's always good to appreciate people who have played very vital parts towards your success. I thank you and I celebrate you together. Thank you. May God bless you, continue to bless you. You're a good man. And of course, they said, behind every successful man, there is a woman. Thank you, sir. And we'll continue to pray for you as you have asked us. I will continue to put in my prayers because I know it's not easy to be a king. My brother is a king. I know what he goes through. Another says, on it lies the head that wears the crown. But I do know that the God Almighty will continue to shelter you and protect you and progress you and provide for you and your kingdom and your descendants in Jesus' name. Amen. Good evening, everyone. Good evening. I want to use this opportunity to congratulate Andrew. He's not the Eze. He's the Royal Highness
as Andrew. Congratulations. He's one of my clinical students, and he's very, very hardworking. I'm using this opportunity to congratulate him and his family. Congratulations. Thank you. Good evening, it's good morning now. So good morning, everybody. Well, my sisters, all of them have said it all. Congratulations. May God bless your family, and may God bless the village that you are ruling, and give you more wisdom. You asked for it. So you're going to get it abundantly. Yes. So that's all I pray. I know you're a very hardworking man, and you will really come up with a good result. So bless you and bless your family. Thank you. Thank you, Ofa. Yes. Because His Royal Highness, thank you so much. I think it's going to be an incomplete metamorphosis if I don't talk after all these beautiful, well-accomplished, articulated ladies have made a very bold speech about you. My brother, we appreciate you so much. You have stood an exemplary in our community. It's not every person that has passed this process that has succeeded. Success is contagious. Failure is an orphan. Nobody wants to associate with failure. People want to associate with success. You went through the rigorous process. You took all the instruction. You followed the due process. Today, you have written your name with a letter of gold. And we know you're already a successful businessman. A combination of holistic nature of nursing will propel you to eminence. And we thank you and thank you so much. Yes, sir. Brother. Yes, sir. Hey, the president has crowned it. Ladies and gentlemen, may we all rise to sing a happy birthday song to our celebrant here tonight. Let us go. 1, 2. Happy birthday. DJ, thank you. Thank you. May we all rise to sing a happy birthday song to our Eze. 1, 2, 3, go. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Happy birthday to you. Mr. DJ, Biko. Ebubedike spell like Jesus ka ọkọ ọtọ nke school. Nke school ka na. J S U Jesus. Kola ni aka. So let us expect one for the birthday. Ana m abịa. Biko una agbali ala. Thank you. Thank you. Thank you very much. Biko, I am using this opportunity to call over here at the center of gravity His Royal Highness as a barrister Henacho. Please come closer. Yes, sir. As a barrister Henacho. Also, I just want to call His Royal Highness as a chance. Yes, sir. Please come closer. Do the one of Umore. Yes. DJ, hold on. Biko, President in the High Court, Onyeze, Bianso, Biko, no here. No, I got court to cake. President in the High Court, Biko Bianso, I think I caught.
Of I thought USA is ready, please. I thought USA is ready, please. Rest in peace, I'm local. All I need is to talk about
We are looking for
Vice President, His Royal Highness, Eze Anugo Waramu Ọkụmeze Anugo, na-emebi nkeji birthday, na-emekwa investiture. So obi dị anyị ịkpọ na ya. On behalf of myself and ndị nzụlọzọ niile na ndị enyi ndị nzụlọzọ, anyị na-ekele na-anabata our own to honor our own. Biko, enwere ọmụmụ ọzọ right here. A ga-enye igwe eji ukwu ka okwu. Ọmụmụ ọzọ. Loud. You're gonna take pictures with our wife. Go
Yeah,
Fire.